Amụma iwu nke a na-eti iji wee fụ na echekwara ndụ, ahụike na ọdịmma ndị ọrụ ụlọ ọrụ mmepụta ngwaahịa dị iche iche na steeti a na ndị niile na-alụgasị n'ebe dị otu a, ọ gafego ngụpụta nke abụọ n'ụlọ omeiwu Anambra Steeti. Ya bụ amụma iwu nke onye tụpụtara ya bụ atụmatụ bụ osote ọkaokwu ụlọ omeiwu steeti a, Dr. Pascal Agbodike, gafere ngụpụta nke abụọ ahụ na nzukọ e nwere ụbọchị Tuzdee. Onye nta akụkọ anyị n'ụlọ omeiwu steeti a, Chukwuemeka Mọdịrị, wetara akụkọ ịga n'ugbu a. Bụ osote okwupụta okwu ụlọ ọgbakọ steeti a mere ka mata na ọ bụrụ na ya bụ atụmatụ awụọ iwu, na ọ ga-eme ka onye ọbụla ga-ewube ụlọ ngwaahịa buru ụzọ tisie ihe ndị ahụ ga na-egbochi ụlọ ebe a na-emepụta ihe dị iche iche iji na-emelụgasị ndị na-alụ n'ime ahụ, dịka ụlọ ebe a na-emepụta igwe mmiri mmụọ na ihe ndị ọzọ dịgasị iche iche, nke o kwuru na oge ụfọdụ na ọ na-emetụta ndị na-alụ ọrụ n'ụlọ ọrụ ahụ, ma kwuo na ya bụ atụmatụ bụrụ iwu, na ọ ga-enye aka na onye ọbụla na-emepụta ngwaahịa na ụdị na ụdị ọbụla bụ onye dara ya bụ iwu ga-ata ntaramahụhụ. N'okwu nke ya, ka osote okwupụta okwu n'ụlọ ọgbakọ omebe iwu steeti a, bụ Sir Emeka Afọka, gbakwunyere na onye ọbụla dara ya bụ iwu bụ onye ga-ata ahụ ma ọ bụrụ na ekpesie ya ikpe, maọbụ ọkwụọ ụgwọ dị ₦100,000, maọbụ oje nga ọnwa 3, maọbụ fanabụ. N'okwu nke ya, ka onye isi oche ụlọ ọgbakọ omebe iwu steeti a na-ahụ maka ahụike, Dọkịta Kata Ume Oduagụ, mere ka mata na ya bụ akwụkwọ iwu bụ nke ga-enyere ndị ọlụ aka ịhụ na ha na-alụ ọlụ enweghị ịtụ egwu ọbụla maka mmerụ ahụ. N'okwu nke ha dị iche iche, ka onye na-anọchite ọgbọnta vootu Oyi, bụ Maazị Charles Obimma, onye otu ya nke Nnewi North, bụ Maazị Nonso Smart Okafọ, tinyekwara onye na-anọchitekwa ọgbanta vootu Anambra East, Maazị Obinna Emeneka, mere ka mata na ahụike bụ na ọnọdụ ahụike bụ ịgba bụ ikike onye ọbụla na-alụ ọlụ nwere, ma mekwe ka mata na ya bụ iwu ga-egbochite ndị na-alụ ọlụ site na ihe mmekpesị ahụ nke na-emekpasị ha n'ebe a na-emepụta ngwaahịa dị iche iche. Okwupụta okwu omebe iwu steeti a, bụ Right Honorable Uche Okafọ, bụ onye gụpụtara ya bụ akwụkwọ iwu na agba nke abụọ ya, ebe ndị omeiwu ahụ ji okwu wee kwado ya.